Ka anyị lee anya n'ọmụmaatụ ndị a. Nke mbụ, ekwula okwu ọzọ. Ekwula okwu ọzọ. Nke abụọ, ekwuole okwu ekwuo. Ekwuole okwu ekwuo. Nke atọ, eribeghị m nri. Eribeghị m nri. Nke anọ, erighị nri ọbụla. Erighị nri ọbụla. Ọ bụrụ na ile anya na nke mbụ, ekwula okwu ọzọ, ihe anyị nwere ebe a bụ nganiru, mgbakwunye nganiru ile anya na nke abụọ, ihe anyị nwere ebe a bụ nnọchiaha ọ bụ na ile anya na nke atọ, ihe anyị nwere ebe a bụ nganiru. Ile anya na nke anọ, ihe anyị nwere ebe a bụ nnọchiaha Kedu ka anyị ga-eji mara nke bụ nke ọ bụ na anyị chọọ imebe okwu? Kedu ka anyị ga-eji mara ọ bụ na anyị chọọ ide n'onwe anyị? Ebe ahụ ka nsogbu anyị dị. Mana ihe na-atụ m n'anya bụ na ruo na ndị nkuzi Igbo, ịhụgodo ihe a dịka m dere ya ebe a, ịchọọ ide nke gị, kedu ka ị ga-eji mara nke ị kwesịrị ide, dee ya adaba adaba? Ọtụtụ mmadụ amaghị ya. Ya bụ ihe na-enye anyị nsogbu. Tupu m echefuo, mmadụ atọ mbụ batara n'ihe ọmụmụ a batara n'oge. Unu ga-enwe ihe nrite. Mmadụ atọ, ọ dị nke mmadụ atọ nọ ebe a ma ebido. Ọ bụ unu ruru anọ, mee ka m mara ndị nọ ebe a ma ebido, unu ga-enwe ihe nrite. Ekwule ma ọ bụ ekwula, ụzọ ọ bụla isi dee ya. N'ebe ahụ bụ gịnị? Nganiru. Le ma ọ bụ la bụ gịnị? Nsonaazụ. Ngwa anọ n'ime ya bụ gịnị? Kwu. Na nke abụọ, ngwa anọ n'ime ya bụ kwu. Mgbakwunye nọ na ya bụ ole. Enweghị nganiru nọ na ya. Nke atọ, ihe anyị nwere ebe a bụ nganiru. Isi ngwa anọ n'ime ya bụ gịnị? Ri. Ndị ọzọ niile bụ gịnị? Mgbakwunye. Nsonaazụ. Beyi bụ nsonaazụ. Na nke anọ, bụ nnọchiaha nọrọ onwe ya. Isi ngwa anọ ebe a bụ gịnị? Ri. Ndị ọzọ niile wee bụrụ mgbakwunye nsonaazụ yi. Nke a ezuchaghị oke iji kọwaa ndịiche dị na okwu abụọ ndị a, nnọchiaha na nganiru maọbụ mgbakwunye Ihe ọzọ ga-enyere gị aka iji ghọta bụ biko, ihe m na-ede ọ na-aga aka ekpe? Mmadụ sị na ihe m na-ede na-aga aka ekpe, dịka na unu na-agụ ya si n'azụ. Otu a ka ọ dị. Achọrọ m ịma